Onye Chukwu gọzila gọzi ana maju onye ga-akọchanya. Onye Chukwu bunyilenu ana maju onye ga-ebutu ya. Nada zezazo eze si na chi agbaka mbọ nenu ụwa bụ segoni n'ụba si na Chukwu ama keviataro ijogalanya n'ọdị ya naro na milu gbana jisaru n'akụkọ ji wesukwu ya ọbalugo n'ife mili malogwe n'ọgwụlọ gwaru onye ji meleze n'ụwa n'ọya kalisi na kalisiri ọna nkịtị iji we matu na onye Chukwu gọziri n'enu ụwa osolu n'ibe a na-eme maka na ịbata n'ime obodo ezie na onwelu ndị a na-ekwu na onwelu ndị eji mara obodo na onwelu ndị eji eje obodo adị ekpokwu gbọgbolo inele anya na na-enwe obodo enwe ndị Chukwu gọziri baka anyị na-ekwu okwuva asị na Igba na-ekwulu ndị nwere ife Igba na-ekwulu ndị batala ego Igba na-ekwulu ndị echichi asị na Igba na-ekwulu ndị nwere ife na-ebata ego na-enu obodo amali ya asị m ọgaranya chieze nọ naanị Igbo ego ọsịkwa onye chi okwukwu ọbụludo ụmụnne m na na-ekwuru na nkịtị onye ji meleze n'ụwa n'ọbụleze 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 aka ekpuchi ọnwa a na-esi bobongo aka na-ekpuchi ọnwa anya aka mkpu na jumegwu a na-ama aka aka na-ekpuchi ọnwa
n'afọ esomogo n'iso na kalisia aka ekpuchi ọnwa one of Ntweke Nkeke Ancient Kingdom esomogo n'iso na kalisia dike dị ọha mma ọ bụrụ na Bamako Mali ike ji abamba na Blue Diamond Club of Mali Beni Igwe Bamako Image Maker Dalu Image Maker one of Idato Nation is na Kalesia Wezo Mogo Kalesia Ana Kalisi na Gidi Ozigwe Kogeja Kalisi Yego buma nwoke onye matago n'enu worogo da mali ya no onye matago n'enu wosoli ni bana me Letinse Patrick Agwebuka Nwosu na bamulo dogu esomogo no sukalisia Letinse Patrick Agwebuka Nwosu Okwara Nsekwe 1 yana lolo ya no Lolo Mrs. Victoria onye bụ mahụ Nwosu Anyanwụra of Umunze Village Ugume Autonomous Community Ntweke Ancient Kingdom Idato South Imo State Nigeria Nezenu Nabamulodogu Chief Anselem Chukwubuogwum Nwosu aka ekpuchi ọnwa one of Ntweke Ancient Kingdom aka ekpuchi ọnwa wee tonyite ezomogo wee jebe akwụkwọ wejelu primary school United Primary School Ntweke Ogusili primary Owebanye secondary National Secondary School Ntweke Ogusili secondary Nyakpụ n'ogusili akwụkwọ ezomogo webinye eje Wosobelu nwanne bi n'ọlụ Woluzili n'ọlụ Gedafeba n'azụ Ajabotulu kata jiro kalisia Ozugudeli nyabafia ezomogo webinye ije Wejelu Bamako site n'aka nwanne nwoke mesịrị na mmụọ Mr. Polikapu Nwosu Chukwu na alụmụlobi ya na ndụgba Wolulu Bamako Mali bido n'wezubabịa emesịrị n'enu ụwa Chukwu wee gozie n'odogwu Abodogwu wepulike Igwe Bamako wepulike Ike orobodo kwale aka wemesili nuta nwanyi Chukwu wee gozie famudelu munasa nwoke na-atọ na nwanyi na-anọ ka Chukwu ji wee gozie aka ekpuchi ọnwa wekwechi na Chukwu no gozili iwe bawanye akụkọ iwe bawanye ọrụ obodo Mali Gibu CEO Anselem Holding Limited CEO Genhap Investment Limited CEO Ansco and Sons Limited CEO Divine Grace Group Limited Importer and exporter of all kinds of generators and its spare parts. Chairman Igbo Elder
Traders Association Mali, ex-president and patron, Old Imo Progressive Community Mali, ex-national president, Igbo Progressive Community Mali. Agabuche nwani kaligegu, kanilo na-eme na nkịtị, maka na onye chadiro n'isusu, dela anya n'iba na gbakọrọ imi ya. Wasi mu bulegu mu, uke neliye, mwi ofulu n'anya, mwi isiso ofulu n'anya n'enuwa. Engineer Harrison n'olu Chukwubuogwum, yozigbo nwa si n'ofulu n'anya, akekpucha nwanne n'ofulu n'anya. Ikisiza akekpucha nwa, obele nwa n'ọgadịlị gị mma. Uke neliye, nwunye nke ibuo. Engineer Adel Chukwubuogwum, obele nwa gaba n'iru na Chukwubuogwum n'azụ. Uke neliye, nwunye nke ito. Ezigbo mma daalụ, asị m n'iga dikechi, Mr. Uche Evans Nwosu. Aga na nnukwu ada kekpucha nwa, Miss Precious Chinechere Nwosu. Ka m kenekwa di ya nụ, di ya nwanyị ọfụrụ n'anya, Miss Genevieve Chizara Nwosu. Abụlego nke na-ada nke ịtọ, adịghị ọfụrụ ya n'anya, Miss Favor Mmesoma Nwosu. Abụlego m nke n'elie, adịghị nwanyị ọfụrụ n'anya, ada nke ịnọ, Miss Angel Ijeọma Nwosu. Ụmụaka Chinelo mma. Greetings to my senior brother, Chief Aloysius Nnanna Nwosu. Nwoke n'ibe ya, one of Ukume, President General, Umunze General Assembly. Ezo Mogoni Nuso. Kambulego Mukeneliye, Isoya Highness. Eze Uchenna iyi ajarogu ọgbara nọ n'obi sist. Eze kwesịrị second Yesugo one of Ukume Autonomous Community. Igwe asị na ọ ga-adịle ya mma o. Abụlego m keneliye, Isoya Highness Eze Uchenna ke Chinedo Ezeoha second of Utoke Ancient Kingdom. Igwe n'iga adịla anyị, onye eze birikwe o. Ka m kenezelie Ezomogodalu. Greetings, Chief Iman Nwosu, Agu Nation number 1 of Utoke Ancient Kingdom. Owesimu kenezie, Chief Sir Lawrence Ilanya,
Akuruolo 1 of Udueke Ugumba 1 of Ugume Autonomous Community. Kamubulegu wekene ezigbo nwanne ofulu n'anya isimu kenele nwanne nwanyị Lolo Mrs. Amanda Okarume Odibeze 1 Adami Doso Amuke Neseli Yenu Chief Pascal Okoro Yesudo 1 of Bamako Mali Okenwa Amumu Boshi Awo Mama Abulego Muke Nelie Chief Shika Daniel Nwosu Akwenwebe Omogo Gabaniru Nedoso Akugenwebe Neno Nyeze Birikwe Chief Ikechukwu James Ezudo Shina Waraji 1 Nwobo Ezigbo na Morocco Omogo Nedoso Shina Waraji Kalisia na Morocco Nedoso Kamuke Nelly Yodogu Mr. Tedus Umbebu Omego 1 Omego Niso na Kalisia Osimuke Nelly Enu Engineer Kisili Okarume Engineer Brikwe Ekene Nilezo Mongo Kalisia Chief Yeshiki Nwosu Ahubu Enwata 1 of Ugume Neno Nyoga Nilima Neno Nyechichi Chief Bernard Ashiga What is in the name 1 of Umuaka Obarakunangu 1 of Bamako Mali Ezo Mogoni Barakunangu Ekene Diseli Nodogu Chifu Gochuku Mohalunya Ulinafo Ugonabo Double Eagle National President Blue Diamond Club Bamako Mali Oyisi Bonisi Asino Chile Mwaya Chezano Kamulegu Mukenesie Chief Shikadiba Ngwa Mayor of Bamako Mali Omogo Gabani Ekene Bill Engineer Shimeze Nwosu Abasha Worldwide Onyoga Dile Mma Iga Dike Chinecha na Agwaguno Kambule Kene Onyoga Dile Mma Mr. Ogonna Okonkwo CEO Ogotes Holding Limited Navy Enezo Mogo Wenye Chichi no Sokwebili Chief Kenis Iwoma Ukwana Sanya 1 of Bamako Mali Ukwana Sanya Ezo Mogo Bigwa Nano Onye Chichi mu Onye Chichi no Sokwebili Chief Arize Ochi Watching a minute 1 No Nochi Abia State Nigeria Abulego Mukene Show promoter worldwide International music promoter Neno Nyamama Ubuweru Sunday Good High Life Amba Nile Yenyu Dota Mano Sokwebili Yenyu Donisi na Kalisia Yenyu Dasi Mukenelia Anselem
Chukwubuogwum Nwosu n'Osogidi Akekpuchi ọnwa of Ntweke Ancient Kingdom Ezomongo Galisia Idato South n'Imo State isi je ebe bụ ka isi bi ụwa Ikeji Aba mba 1 oke nwa of Ntweke Nukume musicians asị na ọgadịlị gị mma enyi udo ka mma keneli Ezomongo n'ịga dị Ikechi obodo gbelugo aka na-ekpuchi ọnwa Ezomongo n'ịga dị Ikechi Ikechi adị agwa igwe n'iru ibute mma igwe na-asụ n'ibute mma igwe n'akụkụ na maka ike ibute nili ụfọdụ na-arụ isi ike ịbabido n'enwe ọrụ anya gị ibute aka ekpuchi ọnwa bido onye Chimeleze n'ụwa n'ọkalịsịa onye Chimeleze n'ụwa n'ọkalịsịa onye Chimeleze n'ụwa n'ọkalịsịa onye Chimeleze n'ụwa n'ọkalịsịa aka ekpuchi ọnwa a na-esi bobongo aka na-ekpuchi